o nwere okwu ndị Igbo na-ekwu n'afọ onye na-edukwana ya nke a bụrụkwa n'ekwu eji egwu egwu maka esi wee na-agba akaebe ya maka ntọala mahadum ntọala akpọrọ Legacy University bụ nke a kpara Legacy dịka ụmụaka na-aga n'ụlọ akwụkwọ ahụ na-egosipụtakwanụ ntụgharị uche banyere aha ya bụ mahadum ebe ọbụla ha na-eje ka ha gụchara akwụkwọ. N'isi ngwụcha izu ụka onye nta aka m Ngozi Obileri gara ya bụ mahadum ahụ ebe a mere mmemme matriculation nke agba nke isii ya ma ghọtara anyị ozi na afọ na eziokwu na aha onye na-aza na-edukwana ya dịka ụlọ akwụkwọ a na-aza ọka aha n'ihe gbasatara agụmakwụkwọ na ezi akparamagwa dị mma ka wetara gị akụkọ a n'uju ya. Ihe dịka 150,000 bụ ndị anabatara dịka ụmụ akwụkwọ ọhụụ na ya bụ ụlọ akwụkwọ ndị enyegara ohere ịgụ ihe ọbụla masịrị ha dịka usoro ya bụ ụlọ akwụkwọ siri dị. N'ụlọ akwụkwọ ahụ ugbu a enwegasịrị ngalaba dị iche iche nke a kpọrọ fakọlti a na-agụ na ya ndị gụnyere Faculty of Arts, Social and Management Sciences nke ihe ha na-agụgasị na ya gụnyere accounting, banking and finance, business administration, economics, political science, public administration, sociology na mass communication. Enwekwaziri ngalaba Faculty of Natural and Applied Sciences ebe a na-akụzi biochemistry, chemistry, computer science na microbiology na ya ndị nwere nnukwu nkwado site na ụlọ akwụkwọ nke ala etiti ka ọ na-agwazi ụmụntakịrị ahụ anabatara ọhụụ na ya bụ ụlọ akwụkwọ okwu ka onye ji ọkwa dịka pro chancellor ya bụ ụlọ akwụkwọ bụ Dr. Leonard Nkameme bụkwazi onye isi oche governing council nke ya bụ ụlọ akwụkwọ kelere ndị nne na nna ndị ndu na ya bụ ụmụ akwụkwọ maka ịhọrọ ụlọ akwụkwọ ahụ dịka nke masịrị ha ma dozie ha ọdụ ka ha ghara ịbụ ndị ga-abanye n'otu nzuzo ma ọ bụ na-ezu ohi ma a na-ele ule ma ọ bụ na-akpa ụmụ akparamagwa dị iche iche nke na-adịghị mma. Dozie ha ọdụ ka ha bụrụ ndị ga-agụsi akwụkwọ ha ike ka ọ wee dịrị ha na mma. Dr. Nkameme nke onye nọchitere anya ya na ya bụ mmemme bụ Dr. Dickson Obonyano kọwara na Legacy University nwere nnọọ ebe edoziri nke ọma maka ịgụ akwụkwọ, nwekwa ndị nkụzi gbara ọkpụrụkpụ mara ihe a na-akọ na nkụzi, nwekwa ụlọ ọba akwụkwọ nke a kpọrọ e-library ma nwekwa mmekọrịta ha na ndị mahadum nọgasị na mba ofesi. N'okwu nke ya ka onye ji ọkwa acting vice chancellor na ya bụ ụlọ akwụkwọ bụ Prọfesọ Ezekiel Ihiọnụ nke onye nọchitere anya ya na ya bụ mmemme bụ Dr. Ụzọnna Ibekwe kọwara na ha na-agba nnọọ mbọ na-agbasi ike ịhụ na enwere ngalaba ndị ọzọ gasị a ga na-agụ na ya bụ ụlọ akwụkwọ ma kelee Chineke na o nyere ha ndị enyemaka eji okwu ha agba izu mere ka ihe na-aga ọfụma na ya bụ ụlọ akwụkwọ ma nọdụzie n'oge ahụ rịọ gọọmenti Anambra steeti ka ha nyere ha aka n'ihe gbasara ịlụ ụzọ batara n'ime ya bụ ụlọ akwụkwọ. Na mbụli ka onye ji ọkwa acting registrar bụ Dr. Blessing Mike Obialọ gosipụtara ndị ahụ niile ewere ọhụụ na ya bụ ụlọ akwụkwọ bụ ndị anọrọ n'oge ahụ gwa ha na ha bụrụla ụmụ akwụkwọ ya bụ ụlọ akwụkwọ nọdozie n'oge ahụ doo ha n'iyi irube isi. N'okwu nke ya ka onye ji ọkwa Dean Students Affairs Oriakụ Chinyere Ibe kọwara na Legacy University bụ nnọọ ụlọ mahadum nke a na-ekwu maka ya ugbu a ma kpọkụzie ndị nne na nna ka ha tinye ụmụ ha na ya bụ ụlọ akwụkwọ nke ọ kọwara na ụgwọ akwụkwọ ha so na ndị pekarịchara n'ala Naịjirịa nke ọ kọwakwara na a na-akwụ ya nwa obere kọwakwazịa na ha na-elebanyere ụmụntakịrị ahụ anya oge niile ebe ọ bụ na ha niile bicha n'ime ya bụ ụlọ akwụkwọ nke mere o jiri si na osika ike ịhụ na o nwere otu onye n'ime ha gaghere ụzọ. Na mbụri oge a na-aka ụka nke eji wee bido ya bụ mmemme ka onye parish priest nke St. Patrick's Catholic Church Okija Reverend Father Ethelbert Ofonatuora rụziri ụmụntakịrị ahụ ọdụ ka ha na-agụ akwụkwọ ha oge niile tụkwasị nchekwube ha na Chineke ma gbaa mbọ ịhụ na ha bụ ndị nnọchite anya ya bụ ụlọ akwụkwọ ebe na ebe ọbụla ha hụrụ onwe ha. Emechaziri ụmụ akwụkwọ ahụ ewere ọhụrụ gbaa egwu ọdịnala iji wee leta ndị ọbịa ha site na Legacy University Okija. Abụ m Ngozi Obileri.